Igbo ndị ọma njem ọnụ anya wuchikwala ọzọ gidigbam na isi mbido TV ebe ihe niile na-eme ebe ihe niile dị mmasị abịara gị. Aha m ka bụkwa Maazị Ike Stanley Chizaram mmadụ PLC akpụke TV nwa aka na-achọpụta nkwa kemgbe n'Afrịka. Ịkpọ m onye mmemme onye mmekasị onye gbapụta ihe a na-eme ọgịnị ihe ọbụla m jiri akpa nsị gị na-alikwe ya maka na onye nke m ka ị bụ. Ọ bụ n'ihe omume anyị bụ ihe na-eme n'obodo ka anyị na gị n'ugbu a kpọmkwem oge anyị ji na-ewetara gị akụkọ niile ndị gbara elu n'ọgba egwuregwu ala anyị. Ana m asị gị nọsi ike ebe ahụ nọ bunyesi ike maka gịnị maka na eburula m eburu nyara sere n'aka wee mee gịnị wee bịa n'ụbọchị taa imeta gị mma. Ịma na anyị hụrụ gị n'anya nke ukwuu, anyị hụrụ gị n'anya wee fụbiga gị oke maka gịnị maka ka isi wee na-esonyere anyị kwa ụbọchị na ọmalịcha ihe omume a maka ka isi wee sị na asụsụ na omenala ndị Igbo ga-adịgide nwanne ị ga-adị ka echi maka gịnị maka na echi anaghị agwụ onye nke m ekene gị kenekwazikwa gị ma kenezikwazikwa gị ọzọ maka gịnị maka na onye nna ka ị bụ ya gaziere gị nnọọ ya gaziere gị. Ka ọ dị taa eji m nnọọ ọtụtụ akụkọ ndị gbara elu n'ọgba egwuregwu ala anyị wee wuchie. Tupu nkọpụrụ gị ya bụ akụkọ aga m echetara gị na ọ bụrụ na isonyebere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia gịnị ka ị na-echekwanụ ngwa were ọsọ were ije mee gịnị gaa chọọ anyị n'igwe mkparịta ụka soshal midia ma Facebook o ma Instagram o ma YouTube o ma Twitter anyị nọ ebe ahụ. Naanị ihe ị ga-eme bụ gịnị chọọ isi mbido TV ebe ahụ ka ị ga-ahụ anyị. Dịka ị nọ ebe ahụ ị ga-ahụ nnọọ ọmalịcha ihe onyonyo ndị n'ebe ahụ. Ị nwere ike kirikwa ha, ị nwere ike gosipụta ịhụnanya nke ị nwere n'ebe anyị nọ site na ịlaiki ya sọbskraịbụ kwa maka gịnị maka na onye nke m ka ị bụ. Ama m nọ na ihe anyị na-eme na-amasị gị, ama m na ihe anyị na-eme na-adị gị mma. Aga m agọpụrụ gị ụfọ na masị gị na Chukwu ga-agọzi gị. Ọpụpụ na mbata gị ha niile ga-abụ ngọzi. Onye ọbụla na-ele gị anya ọjọọ anya ahụ ga-akpọ akpọ. Ihe niile dị mma ga na-abịa n'ụzọ gị ya na ezinụlọ gị ọ ga na-adịrị unu na mma. Enwe m sị ise n'ụbọchị taa tupu nkọrọ gị nkwa n'ihu akwụkwọ tupu nta ụkwa jaara gị eze m ga-eme gịnị m ga-aga nnọọ n'ọba egwu anyị ka nchọta egwu ahụ ga-amasị gị mụ na gị ga-eji wee mee gịnị mụ na gị ga-eji wee megharịa ahụ anyị yọrọ egwu ndị ahụ niile. Ịmana m ihe abụ egwu ọ na-eme gịnị ọ na-enye obi ụtọ ya bụ ka ya bụ egwu na-agba ka ya bụ egwu na-akụ. Ọ bụrụ na ị maghị agba ị na-eme gịnị ị na-azọ n'ụkwụ ma ị maghị azọ n'ụkwụ ị na-eme gịnị ị na-ekwe n'isi ma ị maghị ekwe n'isi kwụrụ n'ụkwụ gị mee gịnị yọgharịa maka gịnị maka na ahụike egwu na-eme gịnị egwu na-eme obi ụtọ. Ngwa ka m mee gịnị ka m bịapụrụ gị egwu agakwala ebe ọbụla. Telem Igbo ndị ọma Igbo njem ọnụ ọka bụkwa n'isi mbido TV ka anyị na gị n'ugbu a. Aha m agbanwebekwa aha m ka bụ Maazị Ike Stanley Chizaram. Ka m si wee na-ekwu na oge ọbụla m bịara n'ihe na-eme n'obodo ana m eji akụkọ kajara akaja bụ nke si na ọgba egwuregwu ala anyị ya bụ entertainment industry wee bịa. Eji m akụkọ ọma eji m akụkọ ndị kajara akaja n'ụbọchị taa. Ngwa akụkọ mbụ nji n'aka bụ akụkọ banyere o nwere nwaada na-etinye egwu ụka egwu ndị ahụ na-atọ ụtọ egwu ndị ahụ na-akpali mmụọ mmadụ ife Chukwu. Onweghị onye ọzọ na-ekwu maka ya na-abụghị nwaada Mercy Chinwe. N'oge gara aga ma ọ bụrụ na ị ga-echeta anyị gwara gị na ya bụ nwaada ahụ na onye ga-asị ya ị ga-alụ m alụ ị ga-ekwe ka mụ na gị biri ebebe ruo ebebe ịmanụ ka o si adị o wee kwe ya aga m alụ gị alụ. Ka ha mekwara introdọ nkọwa ya bụ ịkpọta ya nwokorobịa ahụ bịa gosi ndị ezinụlọ ya sị lekwa onye a bụ onye ga-alụ m wee mee agbamakwụkwọ nke a na-eme n'ụzọ ọdịnala ya bụ agbamakwụkwọ ka esi na-asụ ya. Mgbe ekweghị nkwa sị na oge ọbụla ọ ga-emekwa nke ndị ụka ma ọ bụ otu ọbụla ọ bụ n'ihe gbasara ọlụlụ ya na m ga-ewetara gị ya bụ akụkọ. Ka ọ dị ugbu a nwaada ahụ emeela gịnị o mekwala agbamakwụkwọ nke a na-eme n'ụlọ ikpe ya bụ gịnị court marriage. O mere nke ahụ n'izu ụka ndị ọbụla ọhaneze ndị niile hụrụ ya n'anya ndị niile ihe ya na-amasị ha wee na-ezibatara ya ozi ekele na-asị ya gaziere ya congratulations mana aka nri mana aka ekpe a na-ekele ya. Ya bụ nwaada wee gakwa n'igwe mkparịta ụka soshal midia na Instagram
wee mee gịnị wee tinye foto ya na di ya ọmalịcha di ya ahụ bụ onye akpọrọ Blessed Ụzọchikwa wee tinye wee kwuo sị na ha abụọ ga-ebi forever and ever. Ịhụlanụ na ya bụ ihe a na-ekwu na alụmalụ di na nwunye na ọ dị mma ka ndị ọzọ na-achọ ka ha ga-esiri aba na ya bụ ihe si onye ga-alụ m Chineke lọpụtara m di nke m Chineke ole mgbe ọ ga-abụ ịghọtara ya bụ nwaada Chineke agọziela ya wee mee ha meela agbamakwụkwọ nke ọdịnala bịa mekwa gịnị bịa mekwa nke ụlọ ikpe anyị ka na-elekwa anya ma ọ ga-emekwa nke ụlọ ụka maka na nke ahụ bụ nke ndị ụka ga-eme ka ya bụ ihe wee mee gịnị ka ya bụ ihe wee zuo ezuo kpọmkwem maka gịnị o nwere ike ọ chọkwa ọ sị ka ọ hapụ ya na ole a o mere ya bụ nke ọdịnala na nke kọt mana otu m si na-ele ya anya ọ ga-asịrịrị na ọ ga-eme nke ụka maka gịnị maka na ọ bụ onye na-ekwu egwu ụka ndị mmadụ makwa ya ama ịmanụ ụfọdụ na-atụ anya maka na ụbọchị ahụ ọ ga-eme gịnị ọ ga-akwụ akwụ ọ ga-ekwo ekwo anyị wee na-asị na-adụkwa ndị ọyị ya niile ndị niile hụrụ ya n'anya anyị nwa nọ n'isi mbido na-asịkwa ya gaziere ya na Chukwu ga-eme gịnị na Chukwu ga na-aga n'ihu na-agọzi ya na ezinụlọ ya nke ọ na-ebido ọhụụ na ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị a ga-eme gịnị agaghị akọ ya anyị wee sokwa ndị ọhaneze na-eme gịnị na-asị ya Chinwe Messi Chinwe congratulations ya bụ Pastor Blessed Ụzọchikwa ọ bụ onye ụkọchukwu anyị na-asịkwa ya congratulations ise Igbo ndị ọma njem ọnụ unu ahụlanụ ka ọ dị nke ahụ wee bụrụ ya akụkọ ọzọ njinaka ugbu a bụ akụkọ sitere n'ọnụ nwaada Mary Njoku bụ onye na-eme ihe ejije Nollywood ọ bụ onye ama ama ọ bụkwa ya bụ onye isi oche na Rock Movies ịghọtara ya bụ nwaada na-ekwu sị na ihe na-akwụ n'obodo bụ nke a na-eme asị onwe ka esi wee na-atamụ maọbụ na-akọwa na nwoke lụrụ nwaanyị abịa kwuo na nwa ha abụọ mụrụ na ọ bụghị nwoke ahụ tụbara nwunye ya ime asị ka ime gịnị asị ngwa na ọ bụrụ na a ga-aga mee nchọpụta na a ga-aga mee nyocha ahụ ndị bekee kpọrọ DNA test DNA paternity test a na-ekwu sị na a ga-aga wee nenesi ya ọbara ma mara maọbụ nwoke ahụ n'eziokwu wee ya bụ nwa maọbụ na nwaanyị ahụ jere pịara ọkụ n'iro wee pịata nwa ahụ wee were ya tinyezie n'elu isi di ya ọkwa ịghọtara ya bụ nwaada Mary na-ekwusị na nke ahụ na a na-eme ya n'otu akụkụ na ekwesịrị ime ya ka o zuo ọnụ ya bụ dịka a na-eme nyocha ịmara ma ọ bụ nwoke nwee nwa na ekwesịkwara ị na-eme nyocha wee mara ma ọ bụkwa nwaanyị nwee nwa nke ahụ wee dịka ihe ndị oyibo na-akpọ controversial ya bụ ihe na-edoghị anya nke ọma ihe a na-aghọtaghị nke ọma ịma na igwe mkparịta ụka soshal midia bụ onye rahụcha ụra omegịrị ọgbara ọsọ nke ọbụla batara ya isi otiwapụ ya ndị mmadụ ọ na-akwụ akwụ na-ekwo ekwo nwa na onwe m wee na-ajụ maka na asị m kwuo nwaada Mary Njoku kedu ka ịma na ọ dị mfe ilepụ anya wee mee nyocha mara ma ọ bụ nwoke tụwara nwaanyị ime kee ka nwaanyị ga-esi bụrụ nwa nke ọ na-abụghị ya dị ime ya ịghọtara ihe m na-agwa gị nwaanyị dị ime ọ pụtara na ọ bụ nwoke tụwara ya ime ọ ga-aka dị mfe inyocha maọbụ nwoke otu nwoke maọbụ nwoke ọzọ mere gịnị tụwara ya ime mana kee ka a ga-esi wee mee maternity DNA test nke ahụ ọ ga-ekwe omume abụkwa m onye dibịa bekee yo enwe m ike ịkọwa mana ihe anyị niile nkwenye mmadụ niile kwenyere n'uche nke m bụ na nwaanyị ọbụla dị ime na ọ bụ nwa ya ka o bu n'afọ maka na nwaanyị agaghị ebu nwa nwaanyị ọzọ n'afọ gị nwa bụ Mary Njoku ọ bụrụ na ọ ga-ekwe omume ị bịa n'ebe a ka ị bịa kọwara anyị ma ọ bụrụ na ị na-ekiri m ugbu a ọ ga-adịkwa m mma ka ị bịa ebe a bịa kọwara anyị ka nwaanyị dị ime ga-eji buru nwa nwaanyị onye ọzọ nke ahụ ọ ga-ekwe omume gị bụ onye ọma na-ekiri m gịnị bụ uche gị na ụdị okwu a Mary Njoku na-ekwu ọ bụrụ na ị nwere ihe ị chọrọ ikwu maọbụ ihe ahụ bụ uche gị
ma ọ bụ na ịhụla ebe o mere mbụ na nwaanyị bụ nwa nwaanyị onye ọzọ n'afọ nke ya na-abụghị nwa nwoke onye ọzọ n'afọ nke ya igwe anyị na @isimbido TV n'igwe mkparịta ụka soshal midia anyị anyị bịa ụbọchị ọzọ anyị elebara ya anya ihe gị onwe gị kwuru ọ ka bụkwa n'Isimbido TV ka anyị nọ ugbu a n'ihe omume anyị bụ ihe na-eme n'obodo. Aha m ka bụkwa Maazị Ike Stanley Chizaram. Aga m agụgụ ugbu a ka nnarata obere ikuku nnaracha ya bụ ikuku wee lọghachi azụ anyị aga n'ihu agakwala ebe ọbụla. Igbo ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ kpọmkwem. Ọ ka bụ na Isimbido TV ka mụ na gị na ugbu a n'ọmalịcha ihe omume anyị bụ ihe na-eme n'obodo. Nwanne ị chọrọ ime ihe kwe na-akụ n'obodo, ị chọrọ ịma ka ekesi anya anwụ, ị chọrọ ime ihe niile na-aga n'ọgba egwuregwu ala anyị bụ entertainment industry. Ọ bụ na ihe omume a ka ị ga-eme gịnị ka ị ga-anụ ya. Ọ bụrụ na nke a bụ gị mbụ ị na-esonyere m, ana m asị gị ya gaziere gị hapụ nnọọ igwe onyonyo gị ebe ahụ ọ dị kpọmkwem. Tupu anyị aga ya bụ ezumike, agwara m gị gịnị? Agwara m gị na o nwere akụkọ ndị gbara elu na ọgba egwuregwu ala anyị bụ nke m ji n'aka wee bịa n'ụbọchị taa, maka na ebumebu nyara nyara chere wee bịa imeta gị mma. Anyị akọpụla ole na ole akụkọ ọzọ m ji n'aka ugbu a. O metụtakwara nke ahụ m kọpụrụ tupu anyị aga obere ezumike ahụ, ya bụ ihe banyere nwaanyị dị ime na onye nwe nwa. Ka ọ dịkwa ugbu a, onye na-akụ egwu ama ama n'ala anyị eji Two-Face maọbụ Two-Baba wee mara. O mekwala ọzọ. Two-Baba onye akajara akaja. Ịmana ihe a na-asị na mmadụ dị ngọzi n'etiti ụmụ nwanyị. Two-Baba dị ngọzi n'etiti ụmụ nwanyị, anyị na-ekele. Ka o si wee dị, o nwere nnọọ ozi o depụtara n'igwe mkparịta ụka soshal midia na Instagram ya. Ọ bụrụ na ile ya bụ ozi anya, ọ na-eme gịnị? Ọ na-arịọ mgbaghara ọ na-arịọ mgbaghara mmehie site n'aka nwunye ya, site n'aka ndị ezinụlọ ya, site n'aka ndị niile hụrụ ya n'anya. Na ka o si wee na-eme, ọ sị na ọ bụ embarrassment na ha gbaghara ya na otu o si na-eme ha gịnị, na-ete ha unyi n'ihu, na ha biko mee gịnị, na ha biko gbaghara ya. Mana ihe bụ ihe o mere bụ ihe ọ na-edenye gị ebe ahụ. Ọ bụrụ na ilekwa anya na soshal midia handle nke nwunye ya bụ Annie Dibia, ị ga-ahụkwa na Annie Dibia n'izuụka mere gịnị, tinyekwara pikchọ ya bụ foto ha abụọ sere ya na di ya, ghọtara. O tinyere ya na Instagram. A na-ekwu sị ọ bụ gịnị ka Two-Baba mekwara. Ụfọdụ mana ihe mee ịntanetị, onye ọbụla na-ekwu, ụfọdụ na-ekwu na ọ dị ka ọ tụwara nwaanyị ọzọ ime. Ịma ihe na-eme ndị mmadụ, onye ọbụla na-eso imi n'ala na-eme nnyocha. Ụfọdụ na-asị na ya bụ onye a na-ekwu okwu ya Two-Baba tụwara ime bụ onye na-arụ ọrụ n'ọba ego, ya bụ nke a kpọrọ banka. Ọ bụ onye ọrụ ọba ego, ka ntinye ya otu ahụ. Two-Baba wee na-eme gịnị, wee na-ayọ mgbaghara si ndị ezinụlọ ha, ha biko gbaghara ya, ndị niile hụrụ ya n'anya. Na ihe ya na ọ bụ eziokwu na ya onwe ya bụ onye ama ama, na ọ bụ onye ama ama, mana mmadụ bụ mmadụ. Otu ọbụla ihe siri mee, na ya dị njikere ị na-eme gịnị, ị na-enye ndị mmadụ ezigbo egwu kajara akaja, egwu ga na-eme ha obiọma, na nke ahụ bụ nnọọ aka ọrụ ya. Mana ndị ezinụlọ ya ma ndị niile hụrụ ya n'anya, ma ọmalịcha nwunye ya, ya biko mee gịnị, ya biko gbaghara ya. Mana ọ bụrụ na ọ bụ eziokwu na Two-Baba tụwara nwaanyị ọzọ ime, ị mara na nke a ga-emekwa ụmụ nwaanyị anọ ndị mere gịnị, ndị mụtagoro ya nwa n'iro. Wee na-ajụ sọ ọ bụ gịnị na-eme, ọ bụ gịnị na-eme. Mmadụ nwere nwunye hụrụ n'anya, gịnị ya bi n'ụlọ, ị na-eme gịnị, ị na-apịachakwara ọkụ n'iro. Mana otu ọbụla o si dị, ana m amakwa ikpe, anyị anaghị ama ikpe. Maka gịnị? Maka na iburu onye ama ama, iburu onye na-eme ọfụma. Ịma na ụmụ nwaanyị ọ na-amasị ha nnọọ ha na onye na-eme ọfụma ị na-eme gịnị, ị na-emekọ ihe. Ịma ihe m ji mara ma ajụọ m oge m dị obere, ọ na-eme anyị weta ihe ahụ anyị ji egwu egwu. O nwere ike bụrụ ihe dị ka moto, iji ya na-agba, ị ga-ahụ ụmụ nwaanyị ndị ga-abịa jide gị n'azụ, iburu ha na-aga. Igbo bụ Igbo, ekelekwa m unu ahụlanụ ka o si mee. Two-Baba ọ bụ onye
na-arịọ unu ugbu a ndị niile hụrụ ya n'anya ndị ezinụlọ unu biko megide unu biko gbaghara ya ya nwa n'onwe ya ma nke bụ eziokwu ya nwa n'onwe ya ma ihe o mere mana ka o sila adị biko a sị na onye o mere amarala ngwa unu hafụnụ unu gbaghara ya tubaba mụnwa n'isi mbido maazị Ikije Stanley Chizaram agbagharala m gị ịka jara aka ji odogwu ka ịbụ akụkọ ọzọ nji n'aka ugbu a wee bụkwara akụkọ banyere onye na-eti egwu amaara nke ọma n'ala anyị bụ Kiss Daniel onye buga ịma na ọ na-eme gịnị ọ na-eme mkpagharị mba ụwa niile na-eti egwu na mba Tanzania ka emere gịnị pịam ka anwụchiri ya a na-ajụ ọ bụ gịnị mere eji wee nwụchie ya ndị uwe ojii ji wee nwụchie ya ọ bịa bụrụ na ebe o kwesịrị iti egwu enwere ebe a kpọrọ ya na Tanzania ka ọ bịa tie egwu ya bụ nwokorobịa ewee akwụọla ya ụgwọ akwụọla ụgwọ ya bụ egwu ọ ga-abịa kụọ nke ha na-akpọ show oge ọ narachara ego na-echegide onwe onye hụrụ Kiss Daniel echeche onwe onye hụrụ Kiss Daniel ọ bụ gịnị na-eme emezie ndị ahụ na-ahazi ya bụ emume ewee kpọọ onye ọzọ ka ihere hapụ ime ha ya bụ onye mba Tanzania na-etikwa egwu o wee megide o wee bịa tichitere Kiss Daniel ya bụ egwu ya bụ na ka ihe ahụ mechaziri ka emere gịnị ka ha jizi ndị uwe ojii wee mee gịnị wee machie ya asị na a ga-akwụ ụgwọ a ga-akwụghachi ha ụgwọ ha kwuru ya ụfọdụ na-ekwu ọ bụ gịnị mekwara na o ji naracha ego wee hapụ ịga tie egwu ya bụ Kiss Daniel ọ bụ ka o si eme ndị mmadụ onye ọbụla na-eme gịnị na-akọ ihe dị ya n'ọnụ ọ bụrụ na ị ga-echetakwa o nwere oge a kpọrọ ya egwu kwa ọ ga ebe ahụ n'azụ oge ọ pụtara n'elu nkwago ka ọ gụọ egwu ndị mmadụ ekwezighị ya gụọ egwu maka iwe dị ha na ọ bịara gịnị na ọ bịara n'azụ oge ịmanụ na kedu ka mmadụ ga-esi wee megide ọ na-eme ọfụma o ruzie oge ahụ a na-asọpụrụ ya na-akwanyere ya ugwu ọ bịa na-emezi nke ọzọ ọ bụrụ na ị gakwa wee lee anya ị ga-ahụ na o nwere ndị si na enwere akwa na ihe mgbanaka mgbanolu ụmụ ihe ndị ahụ eji achọ ha mma ha kwesịrị iwetara ya ọ ga-eyi wee kụọ ya bụ egwu na ihe ahụ emeghị gịnị na ihe ahụ erutaghị ya aka o wee jụsị na ọ bụrụ na gị onwe ya emeghị gịnị ma ewetaghị ihe ndị nke ahụ na ya nwa agaghị akụ egwu ahụ ịhụlanụ mana ka ọ dị ugbu a ndị ala anyị okwu banyere ndị ala anyị nọ na mba ọzọ dị n'aka ha na-emekwa nyocha na-etinyekwa anya na ya bụ okwu ka ọ dị ugbu a ha si na-emela gịnị na ahapụla Kiss Daniel ya bụ na ndị uwe ojii ahapụla ya mana ka ọ dị ana ha agbakwa mbọ iji mee na ka emere gịnị ka emezie ya bụ okwu ka udo dị ihe ka adịcha onye ọbụla mma ugbu a ma m onwe m bụ na gịnị na ndị uwe ojii ahapụla Kiss Daniel ịhụlanụ ka o si mee igbo ndị ọma njem ọnụ ebe ọkụ nyere achịsa ọwa mana ọ bụghị ebe a ka anyị ga-achịsa ọwa aga m aga ugbu a ka m ṅụrụtụkwa obere mmiri ọ bụrụ na ṅụrụ ya bụ mmiri wee lọghachi azụ mee gịnị anyị aga n'ihu asị m gị agakwala ebe ọbụla igbo ndị ọma anyị alọghachitakwala ọzọ na isi mbido TV ebe ihe niile na-eme ebe ihe niile dị mma si abịara gị aha m ka bụkwa maazị Ikije Stanley Chizaram applicative nwa akachapụta nkwa nke mbụ n'Afrịka onye mmemme onye mmekasị ya gaziere gị nnọọ ka isi wee na-esonyere anyị ya gaziere gị ka isi wee sị na asụsụ nakwa omenala ndị Igbo ga na-aga n'ihu anyị akọpụla akụkọ niile ndị ka anyị ji n'ọnụ n'ụbọchị taa maka na akụkọ anyị ji wee bịa bụ akụkọ na-eme na obodo akụkọ ihe ndị ahụ na-eme na ọgba egwuregwu ala anyị bụ entertainment industry na mbụ anyị akọpụla ihe banyere nwaada Mary Njoku bụ onye na-eme gịnị onye na-eme ihe ejije ọ sị na ụmụ nwoke na-eme ka a gaa mee nyocha ma ọ bụ ha nwee nwa ma ọ bụrụ na enwee nghọtahie onye nwe nwa n'ezinụlọ na ekwesịkwara ị na-emekwa nke nwaanyị ka o nwee ike mee gịnị ka o nwee ike ezuo ndị ọhaneze wee na-ajụsị kedu ụdị okwu dị ha ọ bụ gịnị ka nwaanyị a na-ekwu kee ka a ga-esi wee mee nyocha ma ọ bụ nwaanyị bụ afọ ime nke ya n'afọ nwee nwa kee ka nwaanyị ga-esi buru afọ ime onye ọzọ amanụ m enwe m sị gị ọ bụrụ na ị nwere ihe ị ga-ekwu banyere nke ahụ hapụrụ anyị ya na igwe mkparịta ụka soshal midia anyị na @isimbido TV m ga-elebara ya anya anyị wee kwukwa sị na Tubaba emela gịnị arịọla mgbagharasị ndị niile hụrụ ya n'anya ndị ezinụlọ ya ha biko mee gịnị ha gbaghara ya ka o si wee mee gịnị tee ha unyi n'ihu
ụfọdụ na-ekwu ọ ga-abụ na ọ tụọla nwaanyị ọzọ ime, ọ bụ gịnị mere anyị amaghị nke ahụ, mana otu ọbụla o si dị onye o mere amarala. Unu biko gbaghara na ya, mụnwa na onwe m na-asị na agbagharakwala m ya. Anyị kwukwara wee sio na nwaada Mercy Chinwe omela gịnị, omela agbamakwụkwọ n'ụlọ ikpe n'izuụka anyị wee gọpụkwara ya ụfọ si na ọ ga-adịrị ya na mma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo si na ebe ọkụ nyụrụ achịsọwa, ebe aka anyị ga-achịsọwa n'ihe omume anyị nke taa. Maka na gịnị? Maka na oge abụzi nwanne anyị onye nke m ka ị bụ. Ekelekwa gị, kelekwazikwa gị, ma kelezikwa gị ọzọ ka isi wee na-esonyere anyị, ka isi wee na-akwado omenala nakwa asụsụ ndị Igbo site na ị na-ekiri Isi Mbido TV. Enwe m sị gị gaa n'ihu na-ekiri Isi Mbido TV. Ọ bụrụ na isonyebere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia, ana m asị gị dododo were ọsọ were ije gaa na Facebook, ị ga-ahụ anyị na @Isimbido TV, na Instagram ị ga-ahụ anyị na @Isimbido TV, na YouTube anyị nọ ebe ahụ @Isimbido TV, ma Twitter ị ga-ahụ anyị na @Isimbido TV. Ewe m na-agọpụrụ gị ọfọ si na ị ga-adị ka echi, maka na echi ya na-agwụ agwụ. Ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụla, o ji ngaji eri ya mee gịnị? Biko chetakwa onye ji aka. Ije anyị ga-abụ ije awele, ọpụpụ na mbata anyị ga na-abụ ngozi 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 ngozi. Ihe ọbụla ị na-eme, ọ bụ ahịa ka ị na-azụ, ọ bụ ọrụ ka ị na-arụ, ihe ọbụla ị na-eme iji wee na-eme gịnị? Na-azụ ndụ gị. Ana m asị na ọ ga na-aga n'ihu. Ewe m sị ise ihe na-eme n'obodo ga na-abịara gị, ka anyị na-eme gịnị? Ka anyị na-agwa gị ihe na-eme na ọgba egwuregwu ala anyị. Maka gịnị? Maka na anyị nwere obi isi ike na ịnọ ebe ahụ, anyị nwere obi isi ike na ewepụ gị, anyị nọkwa n'ebe eme gịnị? Onye nke m ka ị bụ, ọ ga-adịrị gị na mma. Ewe m na-asị na ụfọ a niile ngọrọ gị na ihe ọma ndị ọzọ niile nke anya na-ahụbeghị, nke ntị na-anụbeghị, nke ọ na-enwebeghị, nke bara obi onye ọbụla ga na-eme gịnị? Ga na-abịara gị tupu ụbọchị ọzọ mụ na gị ga-anọ. Ewe m sị gị ya gaziere gị. Ndewo.